A very, very quick one. I'm very happy that Ndi Igbo, Okachase Ndi n'obodo Igbo, they are happy with the central security both in the southeast and local government and the states in the southeast. Ndi Igbo, they are very, very happy. At least they receive only 1 or 2, 3 calls. You know, those who are very, very eager to come into this project. It is a project for all of us. All project are in Inegebu. And me kwembobla na ekushike. Manye echekwa obodo anyị onwe onye ga-echekwara anyị ya. Ekwele m here and I will keep saying it. Ọrụkwa maka government o felu guy. Ọrụkwa maka government he felu guy. As far as security is concerned. Let me tell our people the truth. Ihona ihe gbasara nchekwa. Ihe gbasara nchekwa is local. Security is local. Ọ bụrụ na ibido from our families, communities, villages, chekwawa onwe anyị nwanne anyị agaghị anụ pịam. Anyị agaghị anụ pịam with security in our domain. Anyị agaghị anụ ya. So I want to thank our brothers and sisters in n'obodo Igbo, and that is why one of the resolutions we had work a WhatsApp group ebe ụmụnne anyị ndị n'obodo Igbo ga join ihe gbasara this security project. Ihe gbasara this security project. Ụmụnne anyị niile n'obodo Igbo ndị dị interested. Na iwu onye Enugu, na iwu onye Abia, na iwu onye Imo, iwu onye Ebonyi, iwu onye Anambra. As far as iwu onye Igbo in obodo Igbo, this WhatsApp group is for you. My number, Nonga, that is the only number you are going to send your message. Ahage, lekwe bi shine megene na chat. Anya add again at the group. Chat me up. I add again at the group. You know, this is for the Southeast Central Security. Southeast. One day, nobody will do it for us. We will do it ourselves. Only people do this central security. Anyị ga-enwe one gadget. One gadget. Imo ga-enwe, Abia ga-enwe, Enugu ga-enwe, Anambra ga-enwe, Ebonyi ga-enwe. One gadget. So that we can use it to radio other parts of Ala Igbo in case onwe ka o si emebe. Onye ba akpọ ebe a si lekwe ihe mege here now. Onye ka akpọ si lekwe ihe mege here now. Anyị nwe ya na southeast. Abia buda tia na nke state level. From state level, anya enwe local government. They can say local government now. From local government now, anya abanyezie na communities. Anyị bachi Ala Igbo. Oga heshimiri. Ihe m na-agwago bụ eziokwu. So ụmụnne anyị ndị n'obodo Igbo who are willing to join this project, because my number is there. Chat me up. Chat me up. Eba ka anyị ga no plan o ihe niile. Mana ba ishi eme this central security ka o shi ike ka hapụ ihe mmiri. Ma anyị emehie onwe onye ga-emere anyị ya. Ekwuchakwa m ndewonu. A very, very quick one because I want Obaghara, you know, crisis in eseliti in Umudagu Mbieri. And yeah, what about the town union election, you know, and from the information gathered, the person up as the town union PG, President General Umudagu, according to the court judgment, over an office here, the court in 30 days to conduct election. But according to him, I want some interest. Even according to him, the interest in the choro where the Ochiche Umudagu Town Union. And then 2 elections. Abuzo mebu election before I will be in a court. It would be cheap in a court. The next day we cheap in a court. Hey man, another election. You know? So the problem I went to Umudagu Town Union matter is of interest. And Ayaga had talked anyway, personal interest game override the well-being of the entire people of Umudagu Mbieri. Umudagu Mbieri has been very peaceful, very, very peaceful, progressive. Anyano be bori no Umudagu Mbieri. And Ayaga chokwa no ka here town union election. We have a bori na that community. Mbemjuru the other party has na him in a state of execution. And also appeal the judgment of the High Court over here. You know,
So they sent me the notice of appeal and also the stay of execution or whatever. But the issue now, the High Court conduct election within 30 days. Obaruri igama appeal. I'm just asking, because I need natural time union election no Umudagu Mbieri. Onye wala choro time union election no Umudagu Mbieri. Obrona court asila, the outgoing executive conduct election within 30 days. Obaruri igawa appeal court. Obaruri itiwa stay of execution. Ebo ni ha ini electoral gini election. Actually, about to am now. Kai were brain na anya na agbakọ because ihe chọrọ ka enwe election town union no Umudagu Mbieri, so that Umudagu Mbieri will remain peaceful and progressive. Umudagu Mbieri enweghị nsogbu. As far as Mbitoli is concerned, Umudagu Mbieri enweghị nsogbu. Also one of the peaceful communities enwere na Mbitolu. So anyị agaghị achọ ka enwe any problem. Now the second part of him chọrọ ikwu we brought that the young man Bogeze Bubo now na Andrea no na the outgoing president or the outgone president of Umudagu, President General Umudagu Mbieri. Okuge na Andrea no n'ihi egwu. And onye okpoga aha one of our brothers Ejike ka okpoga aha onye propel ga di ndu egwu. You know? But I also interviewed Ejike because according to the young man, April he got Tiger Base. April he got Tiger Base. He spend there sometimes. Spend the kind of money na Tiger Base. Nihe basaram this town union election. Boze ye bubo no ESN, boye bubo no IPOB, you know? Boye bubo no unknown gunman. I have always told our people, gina one negi we problem. The worst thing he gave one negi no ESN, no IPOB, no again unknown gunman, because government na like ikebo Ndi Igbo edure buba so that they can use it to be eliminating Ndi Igbo, especially in the youth. Listen very attentively. Ihe ọbụla gị na nwanne gị mewere, gị dee petition, no ESN, gị dee petition, no IPOB, dee petition, no unknown gunman, ị chọghị ya ndụ. Ihe ọbụla merie, ọbara ya nọ gị n'isi. Now, I asked Ejike, our brother, lekwe bube ebuge gị. Ya sị na nda bupụ ụzọ buru ya gaa Ụmụọma, na nda buru ya je report otu Ụmụọma. You know, na nda buru ya je report otu Ụmụọma. Near Basata Union election, he's just an attorney. He's not a member of Umudagu community. He's an attorney to Umudagu community. He's not a member of that community. So you know, I now told him, see, we don't need to escalate this matter. You have to make a video. Now one night like I have always said, foundation. Foundation. And then you nechekwando. Onye wala bakutara isi na ndu ya no n'ihi egwu. I get put it up here. We will put it up here. So that the world will know that the onye report all of this matter to us. So please, onye wala yigendo the outgoing president, President General Umudagu, onye wala yigendo egwu biko eyi wulie. Anyị na ụmụnne. Anyị na ụmụnne. We are from the same father, the same mother, the same ancestor. Biko. Onye wala yige nwanne egwu because of time on election ashikwa. Time on election ashiho. Biko. Wosiya. Biko. Can make this election freely. Can make this election freely. Kudo. Enwere no Umudagu gani hu na adewanye kumma. Onye ha choro. Anya choro crisis. When they buy choro crisis na Mbitolu. Give me the kind of behind hu ga na Mbitolu. Iga mana anya choro anything no crisis na Mbitolu. Because we need to work together. I want a common enemy. And all mgbe anyị jikọtara aka ọnụ nọrọ n'udo ka anyị ga-fight with the common enemy. Mana anyị bịa gbakashiwe onwe anyị, vọkashiwe onwe anyị, dọkashiwe onwe anyị, when that enemy will come, ya elo anyị. Biko arịọ ka m narịọ ndị Umudagu Mbieri. Nnu wu ndị udo. Gaanụ n'ihu, maintain unu ya. Udo dịrị unu.